akwado rube n'ikike dịrị ndị mmadụ bụ Human Rights and Empowerment Project Limited na nkwado IGHAF Health and Academic Foundation IGHAF achịkọbago ọgbakọ ọzụzụ otu ụbọchị kpụ ọkụ n'ọnụ na nkwado maka ndị ntorobịa na-asụ sekretariat dị na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka. Ya bụ mmemme bụ nke ebumnobi ya bụ ịkwakọnye ndị ntorobịa nka na mmụta dị iche iche ga-enyere ha aka ịba uru na ndụ a, bụ nke edutere ndị dị iche iche bụ akwa akwụrụ na ngalaba dị iche iche bịa ka ha nye nkụzi n'ihe banyere mmadụ ịchịkwa onwe ya, nkwalite onwe, nakwazi ọchịchọ ọdịmma obodo na ijere ọhaneze ozi na-enweghị ọchịchọ nke onwe. Chimmeri Chukwu mezie m ga-akọtọpụrụ gị akụkọ a. N'okwu ya na mmemme ahụ ka onye Executive Director nke Human Rights bụ ọkaikpe Francis Moneke kwuru na ihe ebumnobi ha ji chịkọba ya bụ mmemme ahụ n'iji kwalite oke mmadụ nwe ma nyekwa ndị ntorobịa ihe ha ga-eme. O kwuwere na amụma ha bụ nke ha ga-eweje na steeti 20 na Naịjirịa n'iji kụziri ndị ntorobịa ọtụtụ ihe. O kwuwekwara na ndị ntorobịa bụ ndị aka ji obodo a bụ Naịjirịa, n'ihi na ọ bụ na ha nwee obi aṅụrị n'iji kwado ya bụ amụma ha, na ọ bụ nke ga-eme ka onye ọbụla wee gbadosie ike n'ihu na ya bụ amụma ha bụ nke pụtara ihe. Onye nkụzi na ngalaba Applied Chemistry nke mahadum Nnamdi Azikiwe bụ Maazị Kinsley Uboji, onye ọbịa kwuru okwu na mmemme ahụ, kwupụtara ọtụtụ ihe na-ewe iwe gbasara ndụ mmadụ ma kwuwee na uru ịkwalite onwe nakwa mmepe bụ nke a ga-agbadosi ụkwụ ike ma dụkwa ụmụ na-eto eto ka ha bụ ndị ga-enegoro onwe ha anya n'ihe ọbụla ha na-eme ma tinyekwa uchu iji mepụta ebumnobi ha ka ọ bụrụ ihe a ga-eji wee na-ama atụ.